Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ụnọ n'anya n'ụbọchị taa ụnụ ga-afụ onye mụ na ya nọ. O nwere ife onyonyo m mere n'oge gara aga m bịa n'ezinụlọ ndị be Nwankwo Ifenacho Ọfọmiro Umani be Ifite village Aguluzigbo. Oke mụ na ya nọ ka a na-akpọ Nwankwo Ifenacho. Nya bụ okenye kwuru okwu n'oge gara aga si na a na-agwọ ya agwọ, anaghị agwọ nke agwọ. Ọ ga-aka mmadụ ka o si ya n'ọnụ papa. A na-agwọ ya agwọ ka m kwuru, anaghị agwọ nke agwọ. Ka iji wee ma na a na-agwọ ya agwọ, anaghị agwọ nka. Ihe nji ma na a na-agwọ ya agwọ, anaghị agwọ nke agwọ bụ na ọya dịwara iche. Nka bụ onyinye Chineke nyere mmadụ na o ji anọ ogologo ndụ. Mgbe Chineke yiri chọrọ ya, ọsọ onye ahụ pụtaba, ọ bụrụ ya bụzi na a na-asị na mmadụ anwụwa. Nke bụ nka Igbo. O nwere oge gara aga ịkọwara m ihe bụ nka Igbo. Nka Igbo bụ nka ajọ ihe, arụrụ ana, ohi, ama ibe anyị na emetọkọ bụ njọ. Ọ ya bụ nka Igbo. Mmadụ nwere ike na-eme ihe ọjọọ ma ọ bụ ojide nsi ọ na-enye mmadụ ibe ya, na-enye usi. Chineke a na-amakịrị ya. Ohu ụbọchị Chineke asị ebe ọ na-egbu mmadụ ka ya gbugha ya, and o gbugha onye ahụ eji ekwe eji na anị eze. Onye ahụ ji abụ enigwe dịkwanụ, ọkụ mmụọ dị. Onye ahụ ji abụ enigwe bụ ọkụ mmụọ. Nke onye kọrọ ji ka o ji eje gburu. Onye jee nke ọkọghọ ji gburu, ohi ka ọ na-ezu. Onye ji abụ ọkụ mmụọ bụ enigwe. And nje Chineke ejighị ejide onye ahụ si ya jebe n'ọkụ mmụọ ma ọ bụ enigwe. Nye ya eji ya ka ya jee nke kọrọ ji gburu n'ọkụ mmụọ. Ọ bụrụ enigwe o mere ihe ọma, nye ya eji ya ka ya baa n'enigwe nwee ihe ọma, ndụ ebe. Papa, ahụ na ka ị dị na? Adị m 160 years. Ọ bụrụ na m enyeberekwa aha ọzọ, ọ bụrụ mmasị m. And ọkwa one m matara akarịrị m one m matara, maka ama mgbe m ji taba ahụ, ma mgbe m ji jebe ije, ma ọrụ niile m rụgharị na n'ụwa na-ahụ isi ike. Papa, ọ bụrụ na ọkara ka ị bịa nya ịhụ m ebe m na-atụ ya ebe ya na-eyi ntụrụsa ya na-eyi ịhụ na ekekwa na m nke ọba m ịhụ na ihe agbara ebe a ekekwa ya nene iyi ọba ịhụ nka yewe nka iru iji abụ nka m gbara agba. Nke ka a na-akpọ ọba dịka o si wee dị n'ala Igbo. Ọ bụrụ na ụnụ amaghị ihe bụ ọba bụ ebe a na-echekwaba ji. Ọba ji nke bụ ji papa anyị kọrọ. Okenye tọkasịa n'ala Ifite village Aguluzigbo 106 years. Ọ nọ 106 years wee na-emesikwa ife. So ọ dịrọ izu na nka bụ onye si na Amarachi wee bịa. Nka si na onye Amarachi wee bịa. Ịnekwa ya ifu na ọ gbasiri ike n'ife ọ na-eme. Na fact na ya siba ndị ọgbọ ya pụtaba, adịghị nchọ na ọ nwere ndị ya kwudo nwunye. Ọ na-arịkwa akwụ mana asị ya na benatawa aka na ọ dịrọ izi. So papa sị na ọ ga-abara gị, asị na gazie. Igbo mụrụ nze m ọzọ ife ozi a biko cheta na ọ bụ n'ụlọ ọrụ ndị Maazi-UC. Sonyere m ma kwado ma onwe enyemaka iji enyere papa anyị n'ọnọdụ ma ọ bụ ihe ọbụla o ji eji wee kpọọ ụtaba ma ọ bụ ihe ọbụla o ji eji wee na-atụrụ mmanụ nke ndụ. Biko echefuna izitụrụ na my WhatsApp page ndị be anyị ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndewo.